You get an egg, preferably local egg, but anyone, but a local egg gives you a bit more assurance that it has life in it. You get a plate and put like a drop of oil and salt, a little salt in it. You go to somewhere you can see the sun, preferably outside, right? Downstairs, probably, so you're matching the ground, and you raise the egg to the sun and say, Chukwu, come. N'ịkpọkuo Chukwu, n'ịkpọkuo ndị ichie, ịkpọkuo ndị mbụ ndị egede, n'ịkpọkuo ndị otu gị, ịkpọkuo ndị mmiri gị, ịkpọkuo agwụ gị, ịkpọkuo ọra mmụọ gị, ịkpọkuo ezumezu gị, ka ha niile bịa. Na taa ka ị na-ezefe iwe na ịgbakọta afọ azụ, na ọbụla ịmalụ ma wee gbakọta afọ azụ, nọ amala eme, nọ ife tata pụta, na ọbụla na ịmụ ma gbakọta afọ azụ, na ha tinyelu gị arụ, na ịchọ izefe iwe, ha iwefe adịghị n'ọkụ n'ebe nọ, ha gbaghalụ, na Chioma adịla n'izu ife ada akwadobe ime, na a na-esi n'ụlọ malụ mmapụta ilu. Na kịta ekunigo ofu tinyelu farụ zee efe iwe n'ịma mgbakọtazi fa azụ, na onye abụ nkwa ị na-ekwefa. Na ihe iji n'aka gị bụ akwa, then you take the egg and touch it in the salt and oil mixture and say, na ihe iji n'aka gị bụ akwa, na iweta ya, ite mmanụ na the you dip part of the egg in the salt and oil and say, na ihe iji ejide bụ na mmanụ na nnu na-ejekọ ọnụ, na mmanụ na nnu ada akpa oke. They are very close, right? Enwere separation. N'otu a ka ị chọrọ na site taa diba ka gị na-afa ụtọ gị na-afa bụrụ ụtọ mmanụ na nnu. Ịgaba agaba ha esoli, ịnaba anaba ha esoli, eburu gị zokpelu gị azụ, nọ ndị nke gị ka ha bụ. N'onye a ka iji weta mmanụ na nnu a, na onwezi ya akpa oke na eti na abụ. Then you say that iju ejila akwa maka akwa bụ mbido ndụ, ebe na akwa ka ndụ bido, nya ha wele akwa dịka mbido a new relationship with you. Ha wele ya as the beginning of a new relationship with you. Na this new section unu na-abanye, this new phase unu na-abanye, na gị na-afa ya yi na-aga n'ime mgbakọtazi fa azụ, nọ ha tinyere gị arụ, na kịta ya ezegokwa mmụọ gị, we na gị na mmụọ gị a elugo. Nya ife ọbụla bụ oke gị, anything that is your share, ama mfunarụzi gị. Ha welu nke ọbụla bụ oke gị bịakwute gị. No amala eme, n'ịma blame with even your parents sef, no amala eme, mana kịta itinyegolu mmụọ gị arụ, mmụọ ha bịazi akụzielu gị otu esi agọfa, otu gị na fa esi wee dị, ha bịa akụzizialụ gị. N'ịbụ nwata na-asara n'afọ na ịmala eme, n'ọfa a ekụzilu gị. And ha kpọtalụ gị the right sources and the right information you need. So then you can then take a while to just pour your heart out, right? Because this is actually still a sacrifice, because the egg has blood. This is a ritual you are performing. So after you've poured your heart out, ikusizi ya niile ịchọ ekuzi with akwa, considering niile mebu ize ndị gbakọta azụ iwe, no ize iwe ka ị na-eme. Ikusizi ya niile a, ikwuo na ihe niile ikwu na bụ n'afa Chukwu na ọdịnala na ndị anyị, ma na ọdịnala ya ọdịnala Igbo, ife dị n'ala Igbo, ya mmụọ gị bụ n'afa Chukwu na ife dị n'ala Igbo ka ị na-ekwu, na ha ma alụ gị ile, ha ma na gị nsọ, na ịmala eme, na ịbụ nwata na-asa n'afọ. Ikwusizi ya ikwuo ise, then you go outside, right? Outside the house and break it. Yagazie.